elugokwa ka o si elu agwara m unu na anyị nwebụ Nwafọ TV anyị awụchikwa n'ọzọ na St. Michael's Catholic Church Ketu agwara m unu na mbụ wee gwa unu na erim ji dị n'iche n'iche tata bụ ụbọchị pụrụ iche na a ga-asụ ji asụ ga-eji eghe lue elue gwe egwe tata ọnụrụ mbọgụ ga-anụ mmetụ ya echefukwana na onye nọrọ n'isi emume n'ime ụlọ ụka bụ mmọnwụ chiri fada ihe ji ekwuru ya bụ okwu na ọ na-abụ mmekọta mmọnwụ ndị mmadụ ego ọnụ ma fada ọ na-emekwu mmanwụ tata ka m na-agwa gị na mmanwụ dị na Baịbụl ije na 1 Corinthians chapter 1 verse 15 Paul akọwara ikwere ihe ekweru ọ sị na anyị ncha ga-anwụcha ọ bụrụ na anyị nwụcha etibinye na ọ ya dị na n'olu onye bụ fada a na-esi n'etiti ndị mmadụ ahọrọ ya fada anaghị esi n'elu ada fada bụ n'etiti ndị mmadụ ka ọ na-esi tonye onye ọbụla tokwa n'ebe ọbụla o toro nwere omume ndị be ha na-eme and fada ahụ na-ebinye ọ ga na-emekwa n'omume ndị be ha ozuene na mmadụ akụwa onyonyo ya ya gazielu gị o. I'm a Yoruba man. I'm from Ekiti. Nǹkan tí à ń ṣe lénìí à ń ṣe ọdún iṣu and tabanikawo lọ́dọ̀ wa ní àwọn apá ọ̀dọ̀ wa ní Yorùbá a máa ń ṣe ọdún tí iṣu tuntun bá jáde. That is when the new yam comes out. There is something they do before the people can begin to eat. A na-arịọ Chukwu onye ike niile nọ n'aka ya maka anyị na-eri ji a na ọ ga-abụ ji udo ji ọṅụ ji ogologo ndụ ji ga-eweta ka ndị Igbo niile jiri otu ịhụnanya na-echeta na omenala anyị ga-adịgide ọfọ n'aha nke Nna na nke Nwa na nke Mmụọ Nsọ etu dị Jesu Kristi. Ibedo maka a na-eme ngomi adịghị m ihe ọjọọ otu anyị chi were du na tatara St. Michael's ka onye na-adụzi ebe niile Igbo nọ kaba na-eri ji na-eme ihe ọbụla jikọrọ ọnụ. Nwafọ TV egwu eji